na ndụ n'ọdị ire n'aka ụlọ udo dị n'ọbịre onye ọbụla doziere ya ka iwe biri n'udo ire n'obere mpe mana ọ na-egbu nọ n'azọ onye ọbụla doziere ya ka iwe biri n'udo ire bụ ọkụ na-agba ọzara mana ọ bụ ya pekarịsịrị mpe na-arụ mmadụ ire na-etisa ire na-edozi ka e were nwayọọ soro n'ire anyị ka e were biri n'udo ire n'opere mpe mana ọ bụ ọkụ na-agba ọzara nwa mmụọ onye ọbụla doziere ya ka anyị wee bili n'udo ọ mụrụ nwa nwere ọnụ nkabi biko bie ya ọnụ ka anyị wee bili n'udo ebe ọ bụ na udo dị n'obi ire na-etisa ya ụmụnne m ka anyị bili n'udo ntị ma ntị anụ ebulisi n'ụwa ntị ezonu ka anyị weta anya nke weso n'ile anya nwa m ire bụ njọ onye na-ekwu oke ekwulekwu n'ụwa ya igwụla agwụ onye ọbụla benata ili aka ebili n'udo ilo na-edozi ire na-egbu mana ọnya pekarịsịrị mpe na-arụ mmadụ onye ọbụla be n'ili ya na ndụ n'ọdị ire n'aka ụlọ udo dị n'ọbụ ire doziere ya ka iwe biri n'udo ọnwụ na ndụ n'ọdị ire n'aka ụlọ udo dị n'ọbụ ire onye ọbụla doziere ya ka iwe biri n'udo ire n'obere mpe mana ọ na-egbu nọ n'azọ onye ọbụla doziere ya ka iwe biri n'udo nna nekwe ndị anya ukwu a na ha bịakwa ọzọ ndị anya ukwu ajọ ife dịrị mmadụ n'ibi ọ dịghị mma anya ukwu na ọ bụ njọ eche na onye rie nwanne ya erie. We can no longer condone it. It's a crime and it's also an evil.
ukwu ị ga-ebi n'ala bi n'elu iche na etu isi chee bụzi etu o si aga nenekwa onwe ya ọfụma ka ị ghara ibutela onwe gị a na-eri na afọ eju ọ bụ gịnị nkwa onye anyukwu gị ka m na-ajụo ịma nke dị n'ilu ị ga-ebi n'ala bi n'elu gị bụ onye anyukwu ịma nke dị n'ilu nke dị n'ilu ka mma gị bụ onye anyukwu gbakọ onwe gị ọfụma ife anyị zuru ezu wee nwekọ ya ka isi na ọ bụ sọ enwe ya agwa igbulu ka elu ka o si gan isi na ọ bụ sọ enwe ya lelezienụ na onye anyukwu na-ebi n'ala akọlọ na ife na-eweta anyukwu bụzi mmadụ enweghị afọ ojuju ife chinyeli ya olozie na ụfọdụ bụ ndị chi ji kpọli aka mana ọ bụrụzi etu chi sisi anyị mee ka ili chere ife debere gị na ụmụnne gị o juru gị afọ nwanne m onye anyukwu gị ka m na-jụọ mezi ụzọ gị emezi isi na ọ bụ gị nwe nke a ibi na ọ bụ nọ gị nwe ya ọ bụ sọ ịkacha ikenye ibe mele gị na ụmụnne gị ka ịbụ koliko so ihe ọ bụ etu chi si mee lotakwa na chukwu n'odeligwe nne na nya nne na nyukwu rụọla onwe gị mgbozi ibe azụnụ dịga bụ n'ihe olisa wee za ajụjụ ibe imere nwanne m ọtọ ka ịgbabịa n'elu ụwa ọtọ ka ị ga-agbanwe n'anya onye anya ukwu ka m na-agwa ka ịzọkọla ife debere gị na ụmụnne gị afọ ojuru gị ife niile ibukọla ojuru gị afọ gị bụ onye anya ukwu ndị ọzọ ka dị mma ọ bụ gịnị na-ewetazi anya ukwu mmadụ na-achọ ka o nwee ife onwere ife onwelo wee na-agụzi ya o wee chọbazielu ka o nwee ife onwere o wee chebezie ka o esi n'ala mmadụ ibi ya nke ya o wee chebe ka ọ ga-esi gbu mmadụ ibi ya ka o wee jide ife chinye na nne ya mana ọ bụrụzi ife chi si anyị mee anyị na-azụ ụkwụ aka nri na-azụ ụkwụ aka ekpe ka anyị na-agbakọ onwe anyị lotakwa na ị na-atụ mmadụ ofu aka na mkpịsị aka ndị ọzọ na-atụzi gị o wee bụla okwu
m Okechi nyere m n'aka ewoyo agbaji kako n'ụwa ụmụnna na nwụrụ ife ahụ tinyere m n'aka m nwu jide o ewoyo agbaji kako n'ụwa ụmụnna na nwụrụ ezoghị m rapụrụ m Okechi nyere m n'aka o ewoyo agbaji kako n'ụwa ụmụnna na nwụrụ nakwana m Okechi nyere m n'aka m jide onye nakwana m oke m ife ahụ Chukwu nyere m n'aka nụ m jide onye nakwana m ya ma ncha agbaji kako n'ụwa nke anyị nọ nwanne m aṅụli eju ebe niile Okechi nyere m n'aka n'elu ụwa nwanne m biko rapụrụ m oke m ka nwere elu ala ibe ma ọlụnuo ife chi ji nye gị oke o nyere gị n'elu ụwa ka i were ya nyere ndị ka mma ka onye nakwana m Okechi nyere m n'aka ewoyo agbaji kako n'ụwa ụmụnna na nwụrụ tinyere m n'aka m jide nuo ewoyo agbaji kako n'ụwa ụmụnna na nwụrụ onye nakwana m oke m ka m na-ekwu ewoyo agbaji kako n'ụwa ụmụnna na nwụrụ ka njeke n'igwe na-eju kobi Nnewi ka m na-eje His Royal Highness igwe kene ji orizu igwe na-eju ka ekene ezude kene mi maka na ezude bụ ka Nnewi ji dị mma ka m bụrụ ekene m kene Crown Prince nke Nnewi Prince Barrister Obiano Eforizu obi na-eche ndị kene mi kene kwalụ m ezigbo nwanne m nwoke nụ Prince Chinedu nwa Orizu Ezugwu nwa mmadụ Orizu motozu gị ka m na-akpọnụ ị na-eje Lagos ị na-eje Abuja nụ ị na-eje Sierra Leone ị na-eje Ghana ebe ọ bụ na ị na-eje Orizu motos anyị nwere ndị draiva zụrụ nke ọmanụ anyị nwere ndị mụ ife a na-eme ebe ọ bụ na ị na-eje nwanne m ị na-eje Lagos nwanne m ọ bụ Abuja ka ị na-eje ị na-eje Ghana ka ị na-eje Sierra Leone chọba Orizu moto ka anyị jebezie na Lagos eno ka anyị je kene nwanne anyị nụ
ọkụ onye nu ka m chọjebenu ndị ji oke tinyere alụli mmadụ ọlụnụ Prince Ifeanyi Chukwu Nwebulugbo na-ekene minu Chairman Managing Director Icon Group n'ịdị m mmanụ Marshall Program Battery ọkụ onye bụ na-ekene mi isi m kenelu nwanne anyị ọzọ Igbo ndị ekene mi Chief Dr. Patrick Ifeanyi Chukwuba Ebube Chukwuzọ na Nnewi na-ekene mi ọzọ Igbo ndị gburugburu Ifeanyi ji ka mba nwanne m Ifeanyi Chukwuba Chairman Chief Executive Officer Capital Oil and Gas ofu nwa gbọlọgụ na Nigeria niile Ifeanyi ekene mi oke osisi na Nigeria oke osisi ekene mi wee na-ekenezi Prince Izunna Ikejiakụ Izumek Global Investment Limited mba Udike ezi nwanne nna m ekene anyị ejebezie na Computer Village na Lagos State ka anyị chọọ nwanne m wee jebe Prince Ogwumika na-ene ndị beka Chairman CEO Blessed Anna Convention Nigeria Limited Chief Consultant Networking Computers Ijeli Igbo niile kenekwalụ m odozi akụrụ Mrs. Nkiruka Ukeria Ogwumike nwanyị Chimeleze ka nkene dezi oyi m His Royal Majesty Igwe Innocent Ude ezigbo na-ekene mi ife mele m Igbo niile ezomogo na Dubai eze kwesịrị Izunna nwaji agbogo Chairman ekene mi Manager of Flames Auto Services Limited Lagos ijiji na-esolu mma n'ala Igbo nwanne nke m ekene mi Ogbuefi Chukwu nọ nso nwa Ugochukwu nọmike onume ekene yino ezigbo dị Chioma Chichi Ugochukwu kenekwalụ m Mr. Ejike Nnadi omeke okwu na mba na-agụ ezigbo dị Ada Nnadi ejeike onume ekene yiyo keluzi maka Mr. Chidozie Nnọdị Chidodo ezigbo dị ọgọ Nnọdị dị ime anụ ka njebezi ụmụ dị nkwa na Nnewi na mmadụ ka m chọnjenu ka nje ekene ezi onwene m Evangelist Prophet Patrick Ejike Igbo ewuru ka m bụrụ egwu m jebe na Kebbi Steeti na mmadụ ka m chọnụ jebe Prince Tochukwu Williams Ngwube eziokwu bụ ndụ Chairman Managing Director Hilto Communication Limited Chairman Progressive Korea Club nke Nigeria na Kebbi Steeti konono ka nkenekwanụ Prince Nnamdi Ọfọdụm Founder Mbanagu Youth ya bụ
bụkwa vice chairman Otolo Youth. Ya bụkwa chairman Nnọfọ Youth. Senior man Ekenemi. Chairman, Managing Director, Onyihi Block Industry. Ka njebezie na Sokoto nụ na nwanne m ka m chọdebenu nwanne nke m na-ede mmanụ. Mr. Okenna Mbebie Okesin Holdings Nigeria Limited. Kenezielu mezi oyige Mr. Lawrence I. Amakeze, Managing Director, Blessed Love Global Ventures Nigeria Limited. Ọ bụ leader nke ọ bụ na St. Paul's Church nke Sokoto. Ụwa dịkwara anyị mma o. Oketinyere m n'aka n'elu ụwa nwanne m, biko anakwala m ya ka m wee lụọ ala ibe m ọnụ. Ife ji nye gị oke onyele gị n'elu ụwa, ọ bụ ka iweli enyela onye ka mma aka o. Ọ bụ ya ka nji iwe n'ega n'elu ụwa nwanne m o, biko weli enyela ibe ya aka o. Onye nọkwana m oke ji nyere m n'aka, eweyo agbaji ka n'ụwa ụmụnna nri o. Ka nke na-eko elu okwu ọsanụ, okirikiri ya na-edo nwanne ya ekene. Chairman Bush Road Investment Limited. Chairman Bush Road Oil and Gas Limited. Anyị Funky n'ụlọ ife nnekwu. Prince Ifeanyi Okwosa. Anyị Funky na Spain. Ifechukwu kwuru na Nnewi. Unbreakable na Swiss. Onye nakwana m oke chinyere m n'aka, eweyo agbaji ka n'ụwa ụmụnna nri o. Mr. Ndubuisi Nwachukwu, CEO Bonovo Ventures Nigeria Limited, CEO Bonovo Entertainment. Kenelu m ezigbo ya bụ Bumi Nwachukwu, Mama Junior, n'Ọzala Enugu steeti ka unu si eje. Onye nakwana m oke chinyere m n'aka, eweyo agbaji ka n'ụwa ụmụnna nri o. Ọ bụ onye na-eme ife ahụ? Ana m anyị ife ị na-ekwu. Awa agbụgbọ mgbada. Ọkụ omelu. Echezona, is all right now?
m onyinye Chukwu nyela anyị bụ ka anyị lụọla mmadụ ọlụ nke ị ga-eli akọ na ya nke m ga-eli akọ na m onyinye Chukwu nyela anyị bụ ka anyị lụọla mmadụ ọlụ onyinye Chukwu nyela anyị n'elu ụwa anyị nọ n'obi ka iwe nyụọlọ mmadụ ọlụ onyinye Chukwu nyele gị nwanne m bụ ka ịbala obodo o nwere ndị onyele onyinye ịgụ akwụkwọ n'elu ụwa o nwere ndị onyele onyinye ibu amụma o nwere ndị onyele onyinye ịkwụ ọlịa n'elu ụwa ha ga na-akpọ dọkịta nwanne m o nwere ndị onyele onyinye na fa ga-eji ego wee na-agbanwe ego na-enweta ifefa n'ezinụlọ fa ga-eji na-adị ndụ nwanne o nwere ndị onyele onyinye iti egwu ọ bụ ya ka anyị na-eme nke onyele gị biko nwanne m wele ya mee ya ọfụma ka iwe bala obodo gị n'ife nwanne m ka iwe lụọla mmadụ onye gị nyetibeghị nwanne m ọ bụ ya ka o ji nye gị ya nyelu ndị ka mma ka n'elu ụwa nya ka chi ji nye gị onyinye asị na Chukwu na-akpọlụ mmadụ akpọlụ tupu onye onyinye onye gị nyetu onye ka mma aka akwụkwọ nsọ wee kwuo sị na ngọzi na-adịrị ndị na-enye enye karịa ndị na-anala anala ife ị ga-eli akọ na ihe ka ị na-ekwu ife m ga-eli akọ ife chi ji nye anyị oke onyele anyị n'elu ụwa bụ ka iwe na-alacha aka na mmadụ ga-achọ ife ọ ga-alụ welie ya etinye onyinye Chukwu nyere ya o welie nyele ibe ya aka na nyụkọta mamili ọnụ mamili agba ụfụfụ nwanne m na mmadụ bụchi ibe ya ọ bụ gịnị ka Chukwu ji enye ya onyinye ka anyị were onyinye Chukwu nyere anyị nyere ibe anyị aka n'ụwa anyị nọkwa n'ebe ka nkịta wee kwuzie wee sị ọ egwu na-amụ ka eji anọli ụwa anyị ga-ananụ live from Greystone Studio in Oketiti Unity Brothers House Makers Band International saying goodbye to everybody oge ọzọ ya nọlikwanụ to my very good friend Chinonye Kingsley Awuligbo Nyani Ifeanyi Diogo anyị success oke nyama sokwa anyị injinia oke mmụ Igbo niile emesịa ndụ